Nze mụrụ nzọ m ọzọ ekelekwa m. Aha m bụ Nwaada Ngozi Okoro, onye unu maara nke ọma. Nke a bụ ọkwa dị oke mkpa maka asọmpi nke anyị nwere n'oge na-adịghị anya, nke anyị na ha ezisala ozi ya n'ebe niile, na Facebook, WhatsApp, Instagram na ebe niile, Twitter, iji gosi gị ọdịmkpa asọmpi a dị nyere anyị. Ebumnuche anyị ji na-eme asọmpi a bụ ịkwalite omenala na asụsụ Igbo. Dịka anyị maara ọfụma na asụsụ Igbo na-agba ọnyụpa, ọkachasị n'ebe ndị ugwu a nọ. Ya bụ na anyị chọrọ isite na asọmpi a kwalite omenala, kwalite asụsụ anyị bụ asụsụ Igbo. Ọ bụ ya mere isiokwu anyị na-eleba anya na asọmpi a bụ alụmdi na